Madam Chinaza. Ha! Ah! O nwere obere nwa, obere nwa sonye nwa m ọnwụnwa. Asị na akwụ m obere nwa bụ Emeka. Asa nara na na anọrọ m n'iru. M ga-akụ gị ihe, inyocha m ọsọ ọsọ, m ga-akụ gị ihe, m ga-akụ gị ihe. Na m bụ papa ndị one, na m bụ papa ndị one. Otu na ọ bụ na m na-anọ n'okwu class, ọma eji, ọma Christmas ole mgbagwo, ọma Christmas ole mgbagwo. Asị na ga-akụ m ihe, na ga-akụ m ihe, na ga-akụ m ihe. Hey! Jizọs, n'ịkatị anya, n'ịkatị anya, n'ịkatị anya, n'ịkatị anya. Si, hey! Ka m gbara How ụkwụ ọsọ. many times will they tell you Yeah. before you know Go ya that once. Nigeria is not? Ọ sị na gị na-eme. Ọ tara m ọsọ ọzọ. Please, what it is. Na-ele anya. Sị, Onye tara ya n'ebe m nọ, ịwapụ Madam Chinasa, eke okwu nwa a na-akpọ ụmụ nwaanyị. Onye tara ya n'ebe m nọ, ngosi ihe ji akpọ m nwa dị gbogbara igbo. Ndị otu ya, ndị otu ya na-eji Jizọs! Chinaza! Chinaza! Ka ya bụ eji na-eme testing na. Ee, ka esi m na-eme testing. O yiri gị Emeka n'anya. Why are you running?